Ụmụ ibe, ekene m unu. Ekene m nwoke, ekene m nwaanyị, ka onye shinya zelu. Ọmụ bụ njin njikọ ka ọmụ bịa. O nwere ebe nsị ka m kwuo maka na o nwere ife ya bụ nne n'anya n'ụwa. Ana m ajụ ndị ụmụ nwoke ibe m na ụmụ nwaanyị ibe m, ma ụmụ ikolobịa ma ụmụ agbọghọbịa, unu amakwala n'ụwa anwa anyị nọ na ya bụ ezi ka anyị bịara, ka anyị vele ezi ka anyị na-aga. Onye na-aga ezi bụkwa na ebe ọbụla ị pụtala ịkaba arụ, gị na nwoke ese na gị na nwaanyị ese na gị na nwoke anụ na gị na nwaanyị anụ. Onwe ife a na-eli eli dapụta, a na-ebulu nke ihe eli lie, ị na-agakwa maka na nke ahụ ili ka ibu nke a bụ nke gị. O nwere onye maalị mgbọsị chi ya ga-akpụ ya oku. O nwere onye maalị mgbọsị ọ ga-elu ebe ọ na-eje, and o nwere onye maalị ebe a na-eje. Ọsọ onye dupụta anyị n'ụwa nwa anịnị, onye kele ụwa nwa anịnị, sọsọ ya maala ebe anyị na-eje. Kedu ife mmadụ na-avụkasịla arụ? Kedu ife ị na-esolu nwanne gị? Ọchịchị obodo baa gị aka, ma ọ bụ ọchịchị ụmụnna, ma ọ bụ ọchịchị organization ọbụla baa gị aka, ị na-afụtazi onwe gị ka Chukwu. Ichefue n'ụwa anwa ịfụ na-agafe agafe. That is why time wait for nobody. O nwere onye ụwa na-eche. Ụwa waits for anybody, ụwa waits for nobody. Ọ na-agala onwe ya. Ịkwakọta mma, ịkwakọtala ya mma, mbọsị chi gị bịala kwụọ aka. Whether you are ready or not, you must go. Isu ya ana. Ife nji wee kwuo okwu enwere ife ọzọ na ife nna afụ n'ụwa kịta edogu m anya. N'ụwa a ghọtara na o nwere ebe a na-eje. There is life after this death. O nwere ebe a na-eje mmadụ amabero. M na-atụfughị mgbe ka m nwere opportunity ya lotakwala unu, lotala nwoke, lotala nwaanyị. Ọ bụrụ na ị na-achọ ọrụ ị ga-alụ, ma ọ na ịkarọ na ị na-achọ nke ị ga-eji na-support nke ị na-emebu, ka ọ wee nyere gị aka due to the situation of the country, etu obodo si wee dị, there is this social platform called Time Social. Time Social bụ a platform na reward its users for every task ha complete. Ọ bụrụ na ị chọrọ ịmụta more about this or you want to know about this app, ị nwere ike icheki anyị na Lion Gate Digital Solution. If you want to know more about this and how to make money with Time Social, you can also follow our mentorship page, Lion Gate Digital, Lion Gate Mentors Global Media. Ịmala about it. Anyị na-enyekwa aka for digital solution. Digital solution anyị na-ekwu bụ in every schedules of your life, every activities of your day, your daily activities. Anyị na-enye aka na digital solution for your daily activities. So sonyela anyị na Lion Gate Mentors Global Media. Ebe a ka anyị na-enye nkụzi na ọzụzụ, ma ndị chọọ ịmụ aka ọrụ dị iche iche, digital skills, anyị dị open for that. Also anyị dịkwa open for advert, brand awareness creation, marketing and so on. So join us at Lion Gate Mentors Global Media. Daalụnụ. Ife nji wee kwuo okwu a m kwuru today nwere ife ọzọ. Ife ọbụla ị na-eme n'ụwa nwa anịnị, mala amale n'ụwa na-agafe agafe. Ụwa na-agafe agafe. If you pass this one, you come into another world. Ị gafela ụwa nke a, ị bata n'ụwa ọzọ. And all ụgwọ onye ọbụla ji say must, no matter how rich, no matter your influence, your academic prowess, no matter your caliber, your standard and your level, your grade and contacts, once it comes, ọsọkwa ya ndị be unu kpụwa gold doo gị n'ime gold, doo gold ana, still yet you are gone, you are gone. All those things emazi ya. So you better comport yourself. Jikọọ onwe gị ọnụ, malụ ụwa gị, malụ chi gị, malụ onye, malụ ife ịbịalị, because you are into this world for a purpose. You are not here for merriment. Ị bịarọ here to intimidate others. Ị bịarọ here to stigmatize others. Ị bịarọ here humiliate people. You are here for a mission, and the mission is only you and God knows it. And that is why God will always, your creator will always guide you to your right channel. Onye chi ya guide ala ịfụzi anya ikwue nọ society, ma ọ nọ ọgwụ ego, ma ọ nọ ife ọbụla, were asị na onye nke ahụ malichie marụchi gị. So ife ọbụla ị na-eme, kwụba aka gị ọtọ. When my father was alive, o nwee okwu papa m na-ada ekwuba. Gịnị? Akwuo okwu, kwuo okwu, kwuo okwu, kwuo okwu, o fechaa n'isi, ọ sị gị n'ụwa dị egwu. And the world is really indeed, ọ dị egwu. Ụwa dị egwu, ụwa mili emi. Like my father also say, ife onye meta n'ụwa ya na ya eruru. Ife onye meta, onye pịtọta ya kpoo. So ife ọbụla ị na-eme, make sure na ịkwụbala aka gị ọtọ. Let your hands be clean, for your maker is always there to speak for you once your hands are clean. Mana ọ bụrụ na aka gị adịrị ọcha, na ihe ị nọ na ya bụ ọcha si gbute, ọcha lesi gbute, ma ebe ọ meta, ebe ọ kweta anya kwejinaga, my brother, I think you are missing it. So kaba arụ ka ị mara ife chi gị kpọrọ gị n'ụwa, mara ife chi gị zitere gị n'ụwa, ka ị lụwala anya, ịlụsị anya, ị na-alụ ebe chi gị, ka aṅụrị dịrị gị. Maka na ezi nwata ji egotali ya ife, nwata lụọ egota mma, ọ pụta onye zili ozi ekene ya. Mana nwata ejetala ozi ezi nye, ome gịnị? Ọgba anya nje malie ntiti aka dị ya. So ife ọbụla ị na-eme, mali ife ị na-eme, mali chi gị, mali ebe i si eje, mali ife ịbịa ka ime. That is the primary message I want to pass here. Mali the reason why iji bịa n'ụwa, mali the reason why chi gị ji kee gị, mali ife chi gị ji dobe gị n'ebe o dobe gị, because any family ịfụla onwe gị na ya, enwere reason eji tinye gị na that family. Any place you find yourself, enwere reason chi gị ji dobe gị na that place. And also, don't always ịdị na-afụ negative things out of nya. Ị na-afụ ife ụfọdụ ị na-agabiga as pain, or ị na-afụta ife ụfọdụ ị na-agabiga as temptation. Read positively into everything that happens to you. Ife ọbụla mee gị, ịgbakọ the negative side, gbakọ the positive side of it, because everything nwee negative side nwee positive side, because ihe ọbụla nwee mbido nwee njedebe. Enwee nwoke, nwee nwaanyị, enwee nnukwu, nwee obele, nwee enu, nwee ala. Etu a ka ụwa dị. And if you understand this nature, this common strategy of this world, ị ma na this world ga-adịle gị very easy. Nya ka nsị ka nkene unu, daalụnụ. Unu echefukwa na ịdị na-ashiela anyị our message. Ọ dị anyị mkpa, wele enyela anyị aka. O biko, ka message a lute onye ọbụla aka, maka na onwe ndị message a ga-enyelu nnukwu aka na this era anyị nọ. Especially this era of digitalization, especially this era of computerized world. O nwere ndị this message ga-enyela aka rinne. Biko, kaba arụ tụsala anyị ozi a ka o luo mmadụ nọọ na ị nwere ike. Echefuna nọọ anyị nwa nọọ bụ njini njikọ ọka ọmụ na-ekwu. Daalụ na ụmụnne m.